nwere ebe ọ na-adọ na Chijioke Mbanefo nwa ata n'Igala ebe Atani si bido Atani idu n'ọba mana ịbatazie na Atani na-enwere isi Atani Babilibo Niha na Filibose na Atani ebe a ka Chijioke si pụta maka na Oniha bụ ọkwọta Ekeneze na nwa agwadata afịfịa ebe Oniha si bidonu na nke Ame Oboni nwa ata n'Igala ebe a ka isi Oniha si bido wee batazie n'Ọkịja Lumuduru Awai n'Ọkịja etu agaba si batazie Oniha na Atani weluzie n'Ụmụasịbele n'Ideke ebe a Lumuduru Awai nọsịrị ebe agaba si bụrụ ụmụeze maka na nwaeze bụ eze na nwaeze adịghị na mba na Chijioke bụ nwaeze na Atani nwaeze aka na bụ nwa Babilibo Niha ngwa Chijioke bụ nwa Emeka Mbanefo Mbanefo mụrụ Chukwu Emeka Mbanefo nwa Ndubuisi ezi nwa Oniha Atani donu ebe anyị si bido nwata n'Igala Mbezebeze Adacheze achọnụ onye nne ya na-ebu isi enyi ga-ebu isi enyi ụmụata anyị bụ ụmụ eze yesa maka na ibe na-emezi ka ndị mmadụ mali na Chijioke Mbanefo bụ Prince nwaeze aka na bụ nwata n'Igala na Atani na Ọgbahụ Local Government na Anambra Steeti nwa Babilibo Niha Ofose na Atani iyasi nwaeze gịnị maka na onye na-alọzi nwaeze anya na nkili gị na-ekili ya mana onye na-ekwutọ nwaeze n'otito gị na-eto nwaeze maka na ndị ntaji anya na ndị asịrị na famọsi na agwụ ọkwa ka ikwutọ nwaeze otito gị na-eto Chijioke nwenye Atani adachọ nwaeze achọ mana ọ bụ na unu gwusi ya na Chijioke bụ nwaeze aka na abụ nwata Igala na Atani
ose onye si n'ọbasi ya jebe n'Ọkije ka ọ jụọ ese Ụmụduru Awaị ndị ji ọfọ ebia Ọkija na Ụmụasibele n'Ideke n'Ọdebe. Ekene ga-adịazị n'igwe bisi eze nwa asị na ife nwere ebe ọ na-adị na ndị a bụ ndị jisi ofu eze wee bịa ụwa maka na nwa eze bụ eze. Anyị ma ụmụnne anyị n'ebe ọbụla anyị nọ anyị ada azụ eze azụ ngwa Chijioke bụ kịta ọbala musik na Naịjirịa nweze bụ eze onye si n'ọbasi ya were ụkwụ aka ojenu o were anya ọbasi maka na nweze bụ eze Adajọ Nweze onye nna bụ eze ụmụaka migala Adajọ Nweze Ọkwọdekeneze Natani n'odi ya kese jenu Ụmụduru Awaị ụmụata na Igala Ogene Chijioke bụ nweze aka na abụ Adajọ Nweze Achọnụ o wee bụrụ maka ndị na-ata atịtasị eji fasị na nna fa gwalefa na fa nụrụ mana afọ amazi ebe ebe si bi ụwa mmadụ malụ ebe o si bi ụwa tupu o wee malụ onye ọ bụ na Chijioke bụ nweze Natani nwa bilibo n'iha ofose oge na Ọkwọdekeneze asị na nwa bụrụ ose yiro nne mana ya n'ofu ya eje onye na-abụrụzi oniha na-agwụ ahụ Ụmụduru Awaị anyị kelere ụmụ ụmụame obodo nwata na Igala anyị kelekwara ụmụ ekene dịla igwe bisi eze nwa eze Okpoko n'ọba igwe obodo ekweligo n'Ọkija Jalogidi Nwaduru Awaị esi nwanne m Ogidi igwe onye ya nwanyị Idekebe ya esi nwanne m Bili Odogwu Ideke n'Ọgwarugizejenu Ụmụduru Awaị bilikwanụ ụmụnne m Chijioke na-ekene
nọ n'ime ya eze ka anyị na bunu adajọ nwezajọ na nwezi adefu na mba anajọ nwezajọ nụ adajọ nwezajọ ijoke mwe adajọ nwezajọ yago jiburu eze kwu na adajọ nwezajọ Israel Highness eze chijoke nwezajọ eze kwu na adajọ nwezajọ ejili mezi egwu adajọ nwezajọ ndị igwe ejiri eji Anambra maka na nweze eze chijoke eze egwu ndị Naịjirịa niile n'obodo nwata Igala onye ọdani na-ege n'ugwu eze liọmaji His Royal Majesty nwata Igala anyị na-ege n'ugwu ụmụnne anyị nwata Igala Chijoke bụ Prince Tatanov eze egwu na Naịjirịa niile n'obodo adajọ nwezajọ ezi nwa Emeka nwamba na-efere n'isi n'oni ya gasị eje eze nwata Igala ụmụ duru awaghị bilizie adajọ nwezajọ adajọ nwezajọ